Ụmụ Igbo ekenekwa m unu. Asị m ka ọmaka mere unu ma mekwere m tata bụ Orie. Ya gaziere onye ukwu, ya gaziere onye nta. Oye ya na mmiri gbara ndụ wee pụta ụwa. Asị m ka Orie mmiri ka ọ zụtara anyị ihe ọma, zụtara anyị ogologo ndụ, zụtara anyị arụ ike, ihe akụ akụ na ihe enwe enwe, nke ọ bụla onye chiri ya zere. O nwere ibe nji wee bịa. Enwewa ibe dịkwa nnukwu mkpa ma dị omimi. Ịma asị onye kwu ha n'eziokwu, asị chụwa ya nwa. Chụwa nwata ekwuwe ọnụ, o kwesịghị ikwu okwu. Chụwa ya, jido ya kugbuo ya, o kwesịghị ịnọ ndụ. Maka gịnị? Maka na o kwuru eziokwu. Asị na o kwuwe ọnụ na ọ gwagbuo okenye n'okwu. Ụmụnne m, abụ m dibịa. Not just dibịa n'ọnụ, abụ m onye ọdịnala. Abụrụ m onye omenala, mana abụ m onye ọdịnala. To be an ordinary person requires that na ihe na-edobe nsọ. O nwere ndị ọ na-abụ ịga ha sị gị na-ebu idobe nsọ nwa. As far as na the power dị gị n'ime, akpọrọ gị ọkpụkpọ oku, nothing like idobe nsọ. Asị onye ọdịnala, olesi ịdị emere ọdịnala. Hapụkwa na o nwere ndị jicha bute ike ebe dị iche iche were na-arụ ọrụ. A na-ejeneralize anyị niile si na ọ gịnị ndị ọdịnala. People cannot differentiate between ndị ọdịnala na ndị butere ike were na-arụ ọrụ dibịa. Ọ dị very hard to differentiate, but only ndị ọdịnala can verify people bụkwa ndị ọdịnala. Onye ọdịnala ọbụla kwesịrị ị na-asọ nsọ. Sometimes that nsọ ịsọrọ na-ehinda ọrụ ịrụrụ ịga n'iru. What makes you an ordinary person? Nke izizi, ikwu n'eziokwu. Nke ịbụọ, ịkwụwa aka ọtọ. Nke ịtọ, ịsọ nsọ. Ihe aja na be nna gị na-asọ, ihe ndị ichie na-asọ, ihe arobinago na-asọ, ihe akwari ọmụ na-asọ, ihe ndị a na be nna gị na-asọ oyi. Ị ga na-edobe ya nsọ, ị ga na-asọ ya nwa iyi oyi. That is what makes you an ordinary person. I can remember a day. I can remember the period nwa na-enwe nsogbu. Mmadụ wee direct ya m na nke dibịa. When I got there, for one lady, I will not call the lady's name. Onwe ye jikọ mụ na ya. Even self, most people they follow the lady keta. Anyway, nothing concern me. So meet anya ebe a na-afọyarị ya aka n'arụ, na-apịgharị ya aka, apịa n'ara, apịa n'ike. Mụ kwuo n'ime obi m, mmụọ m ajụgo ebe a already. I cannot do any work here. Okay, the other lady kpọm wee ga die. Asị na a na-asa nya ụchụ. Asị na a na-asa nwaanyị mmadụ ho na-anwa ụchụ rugoro 40 years. Ọ bụrụ nwaanyị ibe gị ya ọsachacha arụ dibịa mpa mmadụ si ga-eyikwe na akwa na ọ chọrọ ite gị ihe n'ahụ. Ọ bịa ebe ahụ na-apị gị aka, na-ara gị aka n'ike, na-apị gị aka n'ara. Ka ị ga mesi ihe eyichi akwa, dibịa nwe kwesịrị ịfụ azen o kwesịrị iwu ibe dị. Ọ bụrụ ihe mpịtọ a na-eme, mmụọ m wee jụọ ebe anwa. Mgbe ha chọsiri ka ha tinye m isi na such thing, mụ jụ. That is the quarrel bidoro n'etiti mụ na ha. Mụ ghọọ onye iro. Ha achịta wee chere m because they think that I'm going to expose them. Obi m jugodiri ebe anwa. O nwere ihe dị iche onye butere ike from another place, and dị mụ na ọ bụrụ obodo niile na-asọ nsọ ka ndị Igbo. Ọ bụrụ na ibute mmụọ ahụ, ihe ekwe na-eme ka mmụọ ndị obodo anwa. Ona mmụọ be anyị na-asọ ọbara mmadụ. Some mmụọ obodo na-eri ọbara mmadụ. Ibutezie mmụọ ebe ahụ wee na-arụ ọrụ, wee na-apịtọ ka ndị ahụ si apịtọ. Asị ndị ọdịnala pụta, isoro anyị wee pụta.
onwe na nke nwa dibịa ngara o wepụta ọjị mpa mmadụ, all his youthful, all his mgbe ọ niile ọ nọ na youth ka nsụọ nke unu ya aghọta, mgbe niile ọ nọ na youth ya from ụmụazị till ya nọ nwaanyị mụchakwa ụmụ niile inside church ka a mụnyere ya. Ọ gakọtakwara ụka amụcha ụmụ ya, ọ na old age ya ka a si na dibịa ma anya ya bịa ya wee church mentality na-eme dibịa nwa. Mbọsị m bịa benya ịgba afa ọsị ka ewepụta ọjị, ọgọba ọjị gọchicha ọjị mechie nya n'aha Jizọs Kraịst ewe onye nwe anyị. Mụ sị ya mpa mma atara ọjị a bụ poison. Abụ m somebody ọ na-abụ adịm very stubborn, and in whatever I'm doing mmadụ adịghị push you. No matter your age, you cannot push me. Mụ sị ya inye nta ọjị a ọ dị ka poison. Ke ndị gọrọ ọjị, ke ndị na-enye ọjị a. Abụ m onye ọdịnala. Ọ bụrụ na ụkwụ gị ka dị n'ụka, ofu ụkwụ dị n'omenala, mma atalụ. The same church mentality mgbe ọ gbachara m afa si m na ego na-eji ya rụrụ m ọrụ mmiri. Mụ si oke nsogbu adịrọ, ejiro m ego anwa kịta mana mma agbani mgbe m nwetara ya mbịa. Ọ sị na m enyi na onwe ya nsogbu na ọnwụ na mụ na ya dịba na mma, ọ bụrụ na nye ya onwe m odina amụ he can do it for free. O jiri ego kọrọ m ihe jiri nna onye aka m si wee gba ọsọ be the man. Mụ gbaa ọsọ, but that mentality abụrụ mentality ndị ọdịnala. And ọdịnala person kwesịrị ịma that na ife ahụ ọ nagodi eme, ife o kwugodiri n'ọnụ na-arụ tu aja na ahụ ọ na-eklem na ọ bịara ịrụrụ ọrụ, aja ahụ ọ na-eklem na o so wee kponye oku, ife ahụ igbupụrụ n'ọnụ ikwugo nsọ ana, ikwugo nsọ anị, ọ dịrọ mma. Ekwesịrị ị na-anụ ụdịrị ife anụnwa n'ebe ndị dibịa nọ. Before m bata ọdịnala, ebe m na-anụ ya bụ n'ụlọ ụka. Even mgbe m batara ọdịnala ọfụrụ, ndị fans m, onwe onye nke bịa sị na ọ ga na nke pastọ na-achụrụ ya, na-asị na a na-achụpụ ya spiritual husband, na ọ bụrụ spiritual husband abụrụ ihe ekpere ya achụpụ, ọ bụrụ ihe olive oil ya achụpụ, na ọsịa na ọ ya abịa n'ụlọ ụka ya every midnight ka ha na-abụ n'idiri ikpe dị ekpere, na a na-ekpe ekpere, na a na-eme practical, ma a na-ekpe ekpere ya ruo na midnight nwa. From the first day emewe ha na that midnight distance, ekpetu ekpere pastọ ara ya, ekpetu ekpere pastọ ara ya. O wee sị na ọ bụrụ na ọ na-agbanye ya mmiri amụ ya, mana m adị asa okwu ọnụ, ana m ekwu ya ka o si wee maka abụ m onye ọdịnala. Ikpe arụ ahụ arụ ana, that is what I believe in. Pastọ na-agbanye ya mmiri amụ, achọghị m ịkpọ ya n'oyibo. Ọ na-ara ya for the 7 days ọ na-enye ekpere, ọ rachacha anya the whole night, rawapụ ya rawapụ ya anya. The girl na ibe niile na-eme ya wee dị worse. Ọkpọ m na-ebere m akwa na ọ chọziri na ibe aka n'ụlọ ụka na ọ gagoro kịta na ibe aka ndị pastọ na-eme ya. Mụ wee sị ya nne, onweghị onye, and the chọọchị adị achụpụrụ spiritual husband, and adị achụpụ spiritual husband achụpụ na ihe ihe eme ya. O ijekwanye ya ibu oderedu kama onye emebiwere gị ihe, o doziweziere gị ihe ka onye gwa gị na-eji ekpere. Even self when I was in church, mgbe m na-aga ụka, that is what those pastors wanted to do. Mụ gbapụ, I stopped going to church. Ana m anụ ụdị ihe a n'ụka, mana ka ka si wee bata ọdịnala, mụ na-anụ nonsense ya. O doghị mma ka e were ntị wee nụ ya. Ọ doghị mma ma isi na ịma na ịbụ onye azị, ma isi na akpọrọ gị ya nwa bụ ọrụ na ijere bute ike ma mara ebe osi. Ị kwesịrị ị na-asụ alụ onye ka arụ ndị aka n'ogoro iji wee jụcha be anyị. Ewere ibe niile kpodo ya upside down. Kedu ka nwaanyị si ga-abịa ka arụ ọrụ ya ọrụ be dibịa? Ka njụọ. Nwaanyị bịara ifu na ọ na-enwe nsogbu, jekwute dibịa, si dibịa ka ọ rụọrọ ya ọrụ. Dibịa wee mee gịnị? Nara ya bọnkịrị. Nkwu ha na bọnkịrị, ike nwoke ma ọ wụ ike nwaanyị ka na-erefe etu, ọ bụrụ ive a na-ezo ezo. Dibịa were yọba ya edina,
ka ha na-abụ dina. Onye ahụ abụrụ dibịa. Let me tell you people, my followers. Dibịa ọbụla ị gara na nke ya sị gị na gị nye ya ike as a woman ebo. Nwanne m, I'm proving it to you. Ọrụ anwe ya ha agachacha. Dibịa nwere nsọ. Dibịa dị asọrọ oyi. Dibịa mara nsọ ana. Dibịa na-emerụ ana. Ọrụ anwa ọ na-akwado ịrụrụ gị can never go. O mebigo ọrụ anwa. And even self, o wee kwuo ụchụ, ọ gbanyekwuru gị ụchụ. Ibe ahụ na ya gị adị gịnị doubled. Ịnụ ya na ntị, gbupụ asọ, go back. Ịnụ ya na ntị, gbupụ asọ, go back. Ọ bụrụgodị na inyego ya ego ọrụ gị. Ọjụ na onye ha enyechi aha gị. Si ya rụzinere gị. Ma ọjụ na onye ha enyechi aha gị dị ego. Nwanne m nawa, ekwedịna ka maka na inyego ya ego ya ka ọ ma na-ejizi ya rụọrọ gị ọrụ. Because o ya eti ikwu gị mmụọ aka n'ogoli n'ime. You will regret. Ọ ya adịghị ka ọdịnala ka ọ scam ka ọ. Ọ bụrụ mmadụ niile ịwụrụ dewere okuku. Ọ bụrụ mmadụ niile ịwụrụ kere ihe white and red bụ ibe na-eme ọdịnala. No. O nwere ndị na-eme ọdịnala. Ha ama nsọ. Ha nụ arụ na ntị, ha agbụpụ asọ. Ha nụ na nwaanyị si be di ya wee gbaa n'ezi, ha agbụpụ asọ. Even self, nwaanyị na-abụrụ nwunye ha nwere ka a si ya ahụchata mpara ya, ha baa mba gbụpụ asọ. Si ya gịnị? What are you trying to do? Ive lulu unyu na-asọ ha oyi. Onda bụ ndị ọdịnala. Even somebody was telling me this morning that na dibia o jere na nke ya gbacha afa si ya na ndị mmiri na-eme ya. Onye cha anya ego egotecha ibe ruo mbọsị aya aga di ya wee si ka o duje. Na di ya so wee bịakwa ebe anwa. Dibia wee beba mba na ndị otu ya chọọ ka di ya bịa. Na ka eyi mere o ji wee kpọrọ di ya wee bịa. They have to pursue nwoke mmadụ away. Gbaa pursue ụzọ ya kpọrọ nwunye ejebe ịrụ ọrụ mmiri. Dibia ruzie ebe anwa si nwaanyị na eyipụrụ ya pant ka ọ raa anya na dị mmiri. Ha niile bụ ọrụ. Unu adị asọ oyi. Unu emechizuna anyị ntị. Unu emechizuna anyị iru. Ndị do na kwesịrị afọ ha na-akpọ ndị afa. Why are you people hiding them? Na-akpọ fa afa. Let and cleanse them from this land. Ka amara ndị hụrụ. Ka amara ndị na-eme ọdịnala anwa na-akwụwa aka ọtọ. Na-akpọ fa afa. O nwere ibe wu as in yes, ịbụ nwoke ị na-eme dibia. That na ịbụ nwoke. That na ịbụ dibia does not stop you from that your nature as a man. As in efu nwaanyị eme nwaanyị admire. I accept that. But ọ bụrụ n'ihe gbasara ọrụ. Kwanyere na ọrụ mmụọ anụ ugwu na o nwere ugwu. Unu afụrụ ọrụ mmụọ a kwanyere na ya ugwu. O nwere ihe na dibia jọsụrụ kwado pụọ. Ị nọrọ n'iru agwụ gị. Ị nọrọ n'ihu ọrụ. Ị nọrọ n'obi gị. Gị pụọ outside kwado dress ya. Gị fụ nwaanyị dị gị mma, gị like anya. Do na ọ bụrụ nwaanyị niile ka ya na dibia ya emekọ ibe. Ị ghọtara? Maka na o nwere ndị na-ebu ọrụ akwụ. Ọ ya before you eme ibe ya apịacha isifa. Before you can be able to communicate, do something with them. Nke a bụ dị iche. Unu ahụta ebe m na-aga. Ị pụrụ outside ịkwadocha aka nwoke. Pụọ outside gị efu nwaanyị. Nwanne is nature. Is nature that a man kwesịrị ime nwaanyị admire. Ime nya admire, ibe ya dogo mma ịkpọ ọnya, gị na ya akparịa. Ị ghọtara? Ọ bụrụ n'ihu ọrụ. Especially when somebody tells you that ejiro m ego ọrụ, isi ya ka ịra anya rụọrọ onye ọrụ free. Otoro ya agbapịa gị, ọgba gị, ọgbapịa ma akpa amụ gị anwa. Ị na-achọ iji were nwa mmadụ. Do you have to take advantage of somebody? Because no need the help. You dare not. Anụ karịa na m ụdị ahụke a. Even self o nwere ma ndị akpagasịara m afa. Mana onwe ibe nji ha eme. Kama na unu emezina ya ọ na-asụ oyi, ọ na-emebiri anyị afa. Ọ bụrụ na unu abụrụ ndị ọdịnala biko unu mee unu nke unu onye bịa unu asị unu anakwa ha eme ọdịnala na-ekwe na ihu unu na-eme. O nwere dibịa sị na ọ dị ama nzu. I believe onye nwa abụrụ onye ọdịnala. Adị m agbara ya mgba. Ọ nara ama nzu, mana gị nwa dibịa mepere ọnụ sị gị na ọ dị ama nzu. Mana gị na ọ bụrụ ọdịnala ka ọ na-eme. Maka na nzu si na aka ọbụla dị unyurunyu ekwesịrị ịmanya.
dị unyu adị ama nzu. So ọ na-eme nke ya gwakwa gị sị gị na ọ dị ama nzu. Ikwesịgodo ịma na nzu bụ ihe dị ọcha. Nzu bụ ihe. Ibe ọbụla ruru deti ya na nzu adịghị agakọ. Ịghọta? So ọ na-adirect gị ka ị marakwa ihe ọ na-eme na ọ bụrụkwa ọdịnala. Yet onwe ka onye a si wee misbehave echi isi na ọ ndị ọdịnala, ndị nwa kpọrọ onwe ha ndị ọdịnala. Generalize anya. Ụmụ nwaanyị anyị na-complain too much. Ama m ebe nsi wee mụta such character. Ọ dịrọ mma. Ọ dịrọ mma. Nwaanyị ya bịa ka ị rụọrọ ya ọrụ. Ị nara ya ike. Ị nabanye ike. Onweghị ụdị arụrụ anụ unu amụtazi. Ama m ebe nsi wee mụta ya. O nwere nke nwa nsendere mmadụ nwaanyị na Anambra ma akpara afọ ebe anwa. Na Anambra nsendị ya mmadụ ka ọ gaa ebe anwa. Onye agacha wee sị m ijele biko na ọ ya agwa m eziokwu na ọ mafu ka o si ya agwa m ya na ihere na-eme ya, mana ka ọ gwa m ya duto ụdị mmadụ mbụ na ọ ma na ntị m na-asụ ụdị ya andị na mma ha eji ya wee kparịa ya na o ruru ebe anwa na ịmakwa ihe dibịa na-eme. Ịmakwa ihe dibịa mere. Dibịa gbachikọwara ya afa. Okwere anaghị ego afa. Okwere anaghị ego afa. Ọ sị ya na ọ gbara ya dị afa free. Dibịa wee na-ayọ ya gịnị na emepe ọtụ ya ka ọ rachaa. Dibịa na-ayọ ya na emepe ọtụ ya ka ọ ṅụọ onye mmiri ọtụ. And be warned. Some of them na-enwe something n'ọnụ. Ewere ire ha anwa gaa n'ike gị rachaa anya. Nwanne m, ị ga-esi ọ na-emekata ebe ị na-achọ nwa. Be very careful. And onwe ndị ahụ bịrịbịrị sọsọ ịma na o nwere obi adị aghụghọ ndị anụ ahụ dịkwa somehow. Nne m ma gị in fact ifo ebe m mere mmadụ ọtụ. Hey Chineke, ọ na ifo ihe na-abịakwute m, ihe na-abịakwute m. Mgbe ahụ ọ na-ekwu ya, you will be imagining onye nwoke asị aka ya azụmi nkịta na imepere ike gị o tinye gị ire na emi anya mie. Hey, ọ na-arụ atọwa gị bịrịbịrị mgbe anyị si aka unu mee. O wee ṅụba gị na-amị gị. Adị m asọ okwu ọnụ onye ọdịnala ka m bụ. Ọ bụrụ na ịkpa arụ afọ arụ ana. Yes, anyị nwa bụ ndị ibe anụnwa. We are not perfect. We are not sent. O nwere ụdị life onye ọbụla bụ mmadụ biri mgbe ọma bere anything. Ịghọtara? Mana ọ bụrụ na ị mata God na wee mata nsọ ya, biko were life anwa dobe n'akụkụ. Nobody is perfect. Mụnwa bụ ijele onye gboo masịrị onye na ndị perfect. Mana ị hụrụ nsọ since mbido dibịa ma ana m asọ ya. Ọ bụrụgodị na ahụ m onye oshi, evu m egbe agagharị oshi ebe niile mgbe m alụbeghị dibịa. Na evu m egbe agagharị oshi ebe niile na-ezu ma ibe mmadụ na-eme nka na-eme nka. I'm giving you instance because onwebe onye hụrụ m ebe zuru oshi. Ịghọtago? Ya agwa ọjọọ mmadụ meburu. You have to drop it. Do not take it and go into ọdịnala. Na ọ na-asọ ya nsọ. Ka m gwa unu, ị na-afụ ihe a na-abụ abịa sị onye a mekọtara dibịa ya nwụọ, ụmụ ya niile dara nzuzo, ụmụ ya niile na-akpa aka n'ogori. Let me tell you, this is the type of thing na-eme ụmụazị affect. You are claiming na ị nọ into ọdịnala, but ị na-eme ihe mpịtọ. It is that type of life gị nwa na-ebi. A ya esi na ụmụ gị wee kwụọ gị ụgwọ ya. A na-asị na ụmụ dibịa dara iberibe. Chimeyekwa nwe nwa m ya adị iberibe n'ụwa. Because ọ mkpụrụ ịkụnyere onye isi wee pịtọsi ụmụazị duto na-abịa ka inyere ha aka. Onye isi wee pịtọsi that thing same ụmụ ị mụrụ affect. Ọ bụrụ mmụọ na-eme ha. Ọ ihe imetere, ihe arụ imetere ịma na na-asọ. Ọ bụrụ mmadụ niile na-ekweta eme ọdịnala. Some people ka ọ na-awụ ha sị na ha eme n'ibe dị na ya kama ka ha mee ụka. Duto gịnị ha ya asụta n'insọ ya. Ha sị ka ha mewe ya n'ụzọ ụka maka na nsọ ọdịnala na-ehika. Isọkatakwuo sometimes you get tired. Ọ bụrụ sọ si na ndị dibịa nwoke ọ dị na mma na ndị eze nwaanyị. O nwere a friend of mine
den ọ nọ n'Uyo, ọ na-arụ ọrụ oyibo. Mụ na enyi ya nwaanyị dị na mma ọfụma, anyị na-atọ bụ frend, ma nke nwoke ma nke nwaanyị. So nke nwoke a wee sị na ọ chọrọ ije gbaa afa n'isi enyi ya nwaanyị and n'isi ya nwa, ka ọ maa na ha na-aba ya arụkọni, and na ọ nwee ebe a maara ya atụ. Nsị ọ bụrụ na ọ gacha apụta, biko ya direct kwa m na nke dị eze nwaanyị ka m gaa. O wee gaba ya nwa wa Anambra. Ruo ebe anwa, eze nwaanyị emechicha ya na-emere ya ibe, anya gị adị ebe nwoke nọ, na-emere gị ibe, anya gị adị ebe nwoke nọ. Ibe mezikwa ewu, and ọ na-edile ihe ọ na-emere ya ka chi wee jikpodo ya. Mgbe o ruweziri nderi, ya na-abịa ayọ nke nwoke na ya rahụ n'witi ya nwa, na ya ra anụ ya n'abalị ya nwa, ka ha spend ya night. Ara na-achafu unu, emere ya unu eme. Ọ bụrụ sọsọ na ndị dibịa nwoke, ọ dị na ndị dibịa nwaanyị. Afụgo m ụmụ nwoke complain na ha ga na nke eze nwaanyị ime ihe, eze nwaanyị a na-afọ ọsụ ha ka ha rigbuo enyi enu, a na-afọ ọsụ ha ka ha rigbuo enyi enu. You don't have to do such. Mbọsị ị pụrụ n'ime ọrụ gị, yes, iburu osisi. Mbọsị ị pụrụ n'ime ọrụ gị, gị fụ nwoke ọ dabara gị na ya, unu na-aba anụọ mee ibe unu chọrọ ime. Unu anọzọ n'ihu ọrụ apịtọ. Dị gị anyị nata na-agwa m ya, sị m na ọkwa eze nwaanyị mara m, ibe aka nye eso ha wee jezuzue. Ibe na-ebido mewe m. Because ọ bụ na those times m nụchara dis, ọ bụ na onye si eme ni escape. Because adị m ala ike a na-akpọ ibe aha akpọka m na ya. Ọ bụ na onwe ka m si eme escape ọrụ ma mme escape, mana ibe onye ọzọ metere ka m ji ya gbanarị ọrụ m ọsọ mba. Ma anya generalize data afa, ọ na-ewe m iwe. Mgbe m bidoro ọrụ eze nwaanyị ma ịgafe ụmụ nwoke a na-ekwu okwu ndị a sị na ha na-eme eze nwaanyị, hee na ndị arahara hụrụ ndị ashawo na ibe ndị a ike anaghị ahụ ofu ebe na nke nna ndị tinibere a na-eme m. O wee bụrụ gịnị? O nwere ndị ha fụrụ na-eme ya, o nwere ndị afụrụ na-eme ya. Ọ dịrọ mma, ọ dịrọ mma. Onwe ndị si n'ahụ na-ata ịnwa bụ ndị eze nwaanyị bịrịbịrị. Ọ wụ mmiri ka ịwụ ibe na-atọ bịrịbịrị ka mmiri na-ala ike. Ọ bụrụ na ahụ na-atọ ndị eze nwaanyị bịrịbịrị, ya tọwu na ebe dị unu nọ. Some people mere ya dị obvious na ahụ na-atọ ha bịrịbịrị, ya tọwu na ebe dị unu nọ n'ime ụlọ. Ọnwụ na ibe a na-eme n'ime ụlọ, mmadụ niile enyeghị na-akpa anyị mkpọrọtọ ọnụ anụnwa. Biko nụ, ma nwoke ma nwaanyị, onye ọbụla jere ebe dibịa, ma ọ bụ dibịa nwoke ma ọ bụ dibịa nwaanyị, even self including mụ nwa ijele onye gboo, mbọsị ọwụ na ị bịara, mụ na gị nwawu nwoke anya, na gị anya, nne gị mee netuo, si m arụ nara gị bi n'ebe m, ọrụ ahụ ya ha adaba, ọrụ ahụ ya adabarọ. Ọ na-emebi ọrụ. Unu emezina ya nọ arụ ka ọ bụ. Onwe nke si Abuja wee bịa mbọsị a, chọrọ mbịa na-ekwulu ọbịa ka arụọrọ ya ọrụ. Anyị rụcha ọrụ, arụ m ọrụ n'oge o, arụchozi ọrụ. Nahazie na arụchagoro nga ọrụ ya akwechiri. Nahazie arụchara nga ya akwechiri, ya ruo mgbe abalị bịawara. Na ọkwa m ka ụka ji wee nọrọ ebe a na mbịa ka anyị kpaa na o nwere ihe ọ laikikwara m, emekwara nke ụdị ụja m gbara ya, nsị ọ dị ka isi adịrọ gị mma. Onye arụọrọ ọrụ echikịta ọje sịsa isi ya na ọrụ rụrụ agaghị aga. Arụọrọ nga ọrụ gị chọọ ka m na gị mee gịnị? M na gị meduo gịnị? Some people na ha bịakwu ebe ndị eze nwaanyị nwanne, utu a na-ekeni ha. Utu unu anaghị enwe respect. Some na-abụ ha nwa na-achọ achọ. Even self some ndị nke nwaanyị na-aga na nke dibịa na wee ruo ebe ahụ bịrịbịrị ịnụ na ọgwụ dibịa. Afụgo m nwaanyị dibịa rụchara ọrụ, rụọrọ onye ọrụ, ọ sị onwe ha nne onwe ha nna, and na na-azọrọ ha ibe ha n'ike. Dibịa wee rụọrọ onye ọrụ free, rụchacha ọrụ onye ọrụ free.
ya anaghị abịa be dibịa na-asị ya na ọ chọrọ ịkọmpaseti ya n'ihe o mere ya ka onye ya ike ya. Ụmụ nwaanyị ayo people ayo ife a na-eme unu n'isi nazi ayo dibịa mechasị ya oke na nsogbu a dibịa nara ya ibe ọma rie. From there ha na-abọdịwazi dibịa nugoro nwaanyị mụọ ụmụ n'ọnụ ka ịkọmpaseti ọ na-agị for compensation. O mere gị ibe sị gị na ọ bụrụ na ọ gaziere gị na gị bịa ya kene enya, so ya bụrụ ike ka iji ya bịa kene enya ya nazi aranya dibịa nazi aranya ọkwa ebughero onwe ejebuje what is wrong with you ka ọ wee na-enweta free ọrụ ka iji wee gwere ike gị na-ebuje iwe chezo na ọ gbara gị na dibịa nwa ibe dị ya n'ime sef can even destroy you. Ọ ya eme gị ịnọ ebe nne na nna gị daa ya anụrụ di. Nsọ a na-ajọka na-asọ nsọ ana a na-eme ọdịnala mara na ihe a na-asọ nsọ unu ewere aka n'ogori na mmụọ ibe dị wujucha ụmụ unu n'isi. Ọ dịrọ mma nwaanyị bịa ka ịrụ ọrụ ya ọrụ na-anaghị ike ịchọghị ịsọ ọkụ ya asọ ọkụ ka ịra anya ara ma ndị biko kee ka mmadụ si ya enwe obi si nwaanyị ka ọ ra anya n'akụkụ mmiri wee chezo na mmiri na-asọ oyi and ọ bụrụ na ọ raa gị datin ọ ya atụ gị ọya ị ya na-aya ọya mmadụ ebe o si wee bịa na mmiri na-asọ oyi ka unu na-eje eme mpịtọ. Ọdụnụ mma gbawakwanụ onye ọbụla eji ka ọrụ ọrụ gị ọrụ okwutere gị okwu ike kwutere gị okwu ụdịrị nọnsensị a bupụ asọ gbapụ ụmụnne m ọgwụ nke ọra m n'ọnụ ka nlapụ ikwugbu onwe m n'okwu. A sị na ntị ya n'ihe ọwụhụ mgbe ọha ka okpu ata. Ya gazienụ aka mbụ nwaada unu nwaanyị Mgbankwọ Ijele onye gboo Ijele Omekagụ Lọlọ Igwe Omekagụ 1. Ya gaziere unu ọmụọwụ Mgbankwọ nwa ya na ikuku gbara ndụ ọmụọwụ Adangene iyi agụ Adangene Ebenebe Adangene Okpeke echizuru m echizu mana ngene ebe nna m mana ngene nọ n'ikwu nne m ngene kpọrọ m ọrụ ngene nji ọfọnya arụ ọrụ. Ya gazikwenụ ka ọmaka mere unu. Ndewonu.